Ndị Abia Steeti, gịnị ka m na-anụ? Ndị Abia Steeti, kedu ife m na-anụ n'isi ụtụtụ a? Ọ bụrọ sọ m ga-anụ ya, unu ga-eso m nụ ya. Kedu ebe gọvanọ unu nọ ihe a were na-eme? Alex Otti, ebee ka ị nọ? Ntị m akalọ nke unu, soro m nụrụ. We are now in Abia State. Hope we are welcomed. Remember, the government cannot find us here. We are guiding your bush for you. Country is our own. There is nothing you can do about it. Stop calling us bandit. Ọkwa unu anụna ya, ndị Abia Steeti? Ọkwa unu anụna ya? Ọ ga-adụ ntị njọ na onye Fulani bịara be nna gị gbuo gị. Ọ ga-adị ntị njọ na onye ugwu gburu onye Igbo, were ego anwụ iji ata anụ nkịta aṅụ biya, were ya golo mma obejiri, were ya golo nnukwu mma dobe n'isi bed gị. Olejigokwe.